Anomania, Etiki, Dansia, Kaija, Ebansia, Abantia, Ebansia, Sensaba. DJS Shine Best. Onye afọ n'ọgbalọsọ egwu dike n'ọgụ nọ ọgụ ezi achọba dike owiye onye ahịa na nwanne ya Igbo na-alụ enyi n'omume Igbo na-alụ enyi n'omume onye gbagbara egwu nwanne ya onye afọ n'ọgbalọsọ egwu dike n'ọgụ nọ ọgụ ezi achọba dike owiye onye ahịa na nwanne ya Igbo nyaya na nwanne ya ụmụ Igbo nyaya na nwanne ya ayiye uwiyu Igbo nyaya na nwanne ya Igbo okwu ngwala Igbo na gbokoli onyaya na nwanne ya ụmụ Igbo ka nna kwa Igbo onyaya na nwanne ya na nwanne nwebe di onye nwere mmadụ ka o nwere ego n'elu ụwa ịnọrọ ha walalolo ana m ije nu anyị ekele ije irumu anyị mama ije n'ụwa m onye nzuzu si na abụja gabi onye nzuzi si na abụsa anya gabi n'elu ụwa ajụjụ jụrụ onye nzuzu ị ga-ebi na anabili n'elu ọdụ onye chetara aja dị naanị wee kụọ onye ọnụ onye ma echi onye ma ibe chi ga-abụ amale onye ya na nwanne ya onye gbabala ewegbo nwanne ya onye bụ na ọgbala ọsọ egwu ọnọgụ ezi ibulu nata n'ụlọ ahịa ewuli iji Ayaka Ozubulu onye nwegbu okwu agbalị ntị Igbo onye agbalị ekwe ọbụla ọnọkọ kwupụrụ ọbụla ide Amaka nwanne anyị mezaya ndị Igbo niile mezaya ndị Biafra Nnamdi Kanu ebezike nọ ka mmale ọgamadike ndị ajụjụ jụrụ ndị Igbo banyo onye jiri enyi wee kwanya ịdanụ ọka mara onye nyukwe bụlụ osi nyinye n'isi nye wele ọba baba mbazu onye nwere ntị ọnụrụ egbuo n'ama achọba obi n'ụlọ walala ụmụ Igbo ka nna jụọ achọba obi nwanne egbo dike n'ọgụ nọ ọgụ ezi achọba dike onye ya na nwanne ya ihe n'ụwa Igbo na-alụ enyi n'omume onye gbabala egwu nwanne ya onye afọ n'ọgbala ọsọ egwu dike n'ọgụ nọ ọgụ ezi achọba dike owiye onye ahịa na nwanne ya ụmụ Igbo na-alụ enyi n'omume Igbo na-alụ enyi n'omume onye gbabala egwu nwanne ya onye afọ n'ọgbala ọsọ egwu dike n'ọgụ nọ ọgụ ezi achọba dike owiye onye ahịa na nwanne ya kirije onye ahịa na nwanne ya sedebe bansiye ndoziye aide teke Igbo onye ahịa na nwanne ya Igbo onye ahịa na nwanne ya
Nnamdi Kanu mpakala nyaga mozo memesa bụ n'ọzọ kana ibe jabu dike siri ike ibe jabu n'odogwu riri nne ibe nwoke mere nne n'ụwa ibe n'ike ji agbanye odogwu Jonathan anyị bụ ndị Igbo anyị na-eche ebe ejela ije ga na ahịa kokokoko onye nzuzo egwani nwanne ya kwesị n'obodo onye iberibe gbuo nwanne ya kwesị n'obodo onye ibelibele nwanne ya kwesị n'ọbụ dike igeli na mma igeli n'ilo maka onye dị ilo gbalụ gburugburu na-echenụ ndị ya nche ụmụ Igbo ka na-agwa Ayaka Ozubulu na mmaga nata ebe anyị si bi eto nke maka onye nwelu ntị ọnụrụ eyi ibe onye mere ime onwe ya na n'ụwa bụ ajọ ibe onye ahịa na nwanne ya eti ka idelibe solo Seba ije nwoke dị n'okwu mana ibe onye meli n'enu ụwa ga-eji lotenye mọnaba enu ụwa bụ olile onye meli ike nyọna onye tụrụ ụjọ ga nwụ onye siri ike ga na enu ụwa bụ aja onye meli ike nyọna onye jụrụ kedu ibe ga-eji lote yi n'ọbụlụ n'ịnọsụ ụwa wee na ọba ajọ ibe ọ bụ ezigbo ibe onye lere nwanne ya na-eti ọkwa na onye bụ odo mana onye nzuzu mara n'ụwa na ọma njide ikuku aka ya n'ụwa bụ ofu mbe ya imere ike ya na na-agbalụ ụwa tintintintim komkomkom ị ga-ejide ụwa n'aka anyị welu ndidi na onye welu ndidi ọ dịrị ya mma ahịhịa mama ahịhịa mama ahịhịa mama ahịhịa mama ahịhịa mama ahịhịa mama wenu webọlere onye nwere kenyo na ihe nwere iji egbe bela ugo beli ezibanye bela kukwanya ọfụ Igbo ka anyị na-akọ ahịhịa ihe ojilirete chelere lelire ịba onye ma bịara isi na egbe bịala ije na ya ka ga nakwanye okwu mgbali Igbo onye nwere ntị ọnụrụ anyị chọba obi nwanne onye nzuzu elego nwanne ya wecha na ọmara ibe mana onye bọọlụ onye na ndị ilo na-akpọnya ka anụ ka ịnụ na ntị okwu mgbalụ Nnamdi Kanu ọgamadike jee nata anyị ekwenye n'azụ ụna
Mona South America, Scandinavia, Nigeria when independence Nigeria
Nabu wa madia mali fasulu no Igbo. Ebelebe buru ani mwele ade. Ilokwa mbe Nigeria na-enwe nsogbu na banking sector. Ofakali maputa n'oje mmepe n'ụbanki yo. Ọbụlego ụmụ mmadụ ọbụlụ ya wewa. Anya bụ ife mekatala wee bụtelu mmadụ ọya. Chukwu siri igwe wee zutela anya onye enyemaka. Ọbụ onye anya bụ nwa mmadụ ịnọbụ onye Igbo. Prọfesọ Chukwu Machasi Soludo. His Excellency Ebu Gọvanọ Onyoma Iso Nifa Ọdịnaya bụ banking sector wee bụrụ titeti anya. Banking fọbụzọ ụmụ mmadụ were abụ ya. Ụnọ na-ewerewe mana dị sọ n'ebe jedebe emume ọga mụ na-eji ebe abịa na-akpaghị na nsali na bụ ndị Igbo kacha asụ abịa na ndị Igbo nwere enwe na-akpaghị na nsali agbaghị ife a na-eme Igbo mmadụ na Naịjirịa. Ndị Igbo ka na-asọvaịvụ n'ụwa. Ịbịa n'Ilo si Lagos steeti bata South East ya checking point yo n'oruru 200. Ọ bụ gịnị aja ndị Igbo ka na-achụ ndị Igbo ka na-asọvaịvụ n'ụwa. Irute na clearing na forwarding ebule ego wee tinyesi adịbe niile maka ndị Igbo. Mana ebe n'ụba na Igbo atakaba abụọ ndị kpọrọ akpọ. Gọọmenti etinye ego na dọla, ndị Igbo etinye abịa ego. Mana ebe n'ụba na ndị Igbo mmadụ nọ sọvaịvụ Igbo kpọrọ akpọ. Anyị zọrọ ibe a na-eme ịga n'ọrụ aka n'ụwa. Ndị Igbo gbalụ festi Igbo gbasiri ike. Igbo na-alụsi ọrụ ike. Na anyị nwere ebe na ndị Igbo nwere ebe a na-agba anyị ngwa. Ndị Igbo a na-aga n'iru. The first indigenous car manufacturer na Nigeria. N'ọbụ onye Igbo ya. N'ọbụ onye Igbo ya. Ndị Igbo anyị nwere ebe na n'ụba. Ịnọsi motos ọ bụ ndị Igbo nwere egbe. Ịma na onye Igbo bata n'obodo ọfịfọ ma ọ bịa wee kpọrọ nwanne ya. Igbo na-emebe obodo ndị so n'ihe a na-eme. Ọya rụcha ntị gị ọfụma aka ọlụgo ofufe. Igbo fụrụ onwe fa n'anya mana olu na-ego ọ bụrụ nsogbu. Abịa n'okwu ego na ndị Igbo na-enwezi nsogbu. Dabụ ife na-ewute dabụ ife na-ewebe iwe. Ewe ọkịga na-eso okwu na ndị Igbo dịbụrụ ya. Ọ bụrụ na enwe ịfụnanya ibe ga-adị mma n'ụwa. Ụfọdụ ndị Igbo ga-abụfafe ebe nwanne ba ga-esi lachapịa obodo ọgwụ ya wee tichie obido wee mama ya mba. Ọ bụ maka gịnị okwu ego okwu ego dabụ ife na-ewebe iwe. Onye weta ntị gị ọfụma aka ọlọ ga-akụkọ gị atịela oge jadị ike ịfụnanya gbaga. Onye Awụsa polisi kwụsị gị isi ọrụ ya kwụsị njebe. Onye Yoruba kwụsị gị isi ọrụ ya Yoruba njebe. Mana onye Igbo kwụsị gị n'elu ụwa isi ọrụ ndị Igbo ịtọrọ. Ife ọ ga-eme gị n'anya gị ga-afụzi ntị gị. Igbo fọlọ mụnụ n'anya. Igbo fọlọ mụnụ n'anya. Ịfụnanya maka ịfụnanya maka ofu ibere nwere iwe. Ndị ezichere Abuja ọlụzie na Abuja ma chọba kpafa laịbasi laịsensị na ndị Igbo ka a na-agba ya agba. Ịlụzie n'ugwu Awụsa ndị Awụsa gbarịbabụ laịsensị ewugharịrie n'igbu egbuo. Ife ego na-emezi ndị Igbo. Igbo fụrụ ego n'anya n'elu ụwa wee lie nne. Ọ bụrụ na ịgụsie mahadum idebe ka ịchọba ọrụ. Onye Yoruba fụ nwanne ya ọ ga-enyekwa ya ọrụ. Onye Awụsa wee fụ nwanne ya ọ ga-enyekwa ya ọrụ. Mana o ruo na nke ndị
emebe biznes yo ị ga-akwụ nnekwu ụgwọ tupu ha wee nye gị ọrụ akwụ ọgwụ ụgwọ ọnwa ị ga-enweta pesanteji ya ife na-enwe n'iwe ife ego na-emezi ndị Igbo ka were ịfụnanya maka onye Igbo ga-akpọrọ nwanne ya wee jebe obodo oyibo ọrụ n'obodo oyibo otinye nwanne ya na problem ọkwa maka okwu ego na-eme anyị ire mbelebe egburu Igbo fụrụ ọnwụ ịfụnanya maka ụfọdụ na-akpọrọ nwanne fa wee gbalụ mbibi n'obodo oyibo ọsịsị asafi eli ego ewere ego wee chibe echichi ọ ga-echi ọzọ pụrụ ịbị ego nke ụwa niile ama ọ na-ejekwa ụgwọ ọlọbụ nwanne ya na-ata abụ ibe ego na-emezi anyị ndị Igbo na-arụ na-ego oke ọchịchị ọbụzi anyị nwere ibe dị ka nwanne obi nwanne Amaka ndị Igbo kasị eme nwanne n'elu ya ka fa jikwuo onye bụrụ nwanne ya n'elu ụwa ọma nza na-atọ odo maka na ịfụnanya Amaka ịfụnanya dị ụzọ emegbu obi ya na ndị Igbo na ndị nwere ebe Igbo nwere agbagbalị ga-afa ndị na-emezi ji ike na ndị Igbo ntị gị ga-akọghị ọkọ ntị ga-afụbụ fue ịlụtezie na ndị Igbo mmadụ ga-eji agba n'obodo mmadụ bụ signboard mmadụ bụ adịresị ihe obodo niile nwere nne na-enye nsogbu na ndị Igbo ebụrụ dike na mba amụrụ n'ibi ya ụtụ Igbo ka anyị ga-eji injinia atọ eze n'ugbo enalụ m my senior brother Usatomi Chukwuo onwe gị ihe karịrị Chineke nke izizi na mba nọ na ihe mmekọ fọnọdụ ijide prọfesọ Ebisi Nwojiakọ na Lulio Chimsakletus Wibeto Emeka nna ya kedu ibe dị asọ na nedo Chief Innocent Chukwuma igwe chasị ezudọgụ tali Rolls Royce yo orange drugs n'aka ọkwa nnekwu mmadụ abụbụlụ Igbo wetete na dike n'ọga m Chief Emeka nwoke mkpọ nwata na ya eze enanụ m ọkpọle ya ndị adresị njọba n'ime obi Cubana enalụ m national anthem ndị ụkọ niile zeko ego na-efe efe n'elu ụwa onye ọcha kedu maka aka mmanụ na-ekwu n'ọdị ya niile Jowi Zaza enalụ m ike ndọgbu ego mateka maiti n'ụmụchu odogwu ọchị na-emelụ ọjọ na-edo kọngwa Igbo kenalụ m mmanụ iwe da ọma mmanụ ọjọọ kenazielụ m vintage ọchị na-emelụ na mbisa kenalụ m emekọ dị gbadọbụ transfọma ndị achịna ịchaka keke adị nọ kenalụ m nwa ka ibi ya bụ isi n'ịpọnụ Priseni Aikio ife n'ala ife ọkpọkọrọ ti mọbalụ mmiri na-ezọrọ ala Igbo edo akụkọ na wide mmiri chipikọ nwere ibe agụwe obere nwa na-ebe agụ mkpọ n'obodo ugwu Odomperi ewuchife ebuka ọnụ mkpọ eze ndị Igbo na Benesi kenelu Maikon ọkọ onye egburi ya na Nedo ebe ndị nwankwo na ọkịda ọba atụrụ na dị mma Sakochukwu wee fisio akụnye nwata egwu na akụrụ odogwu Sakebi Chukwu bụ obi agha ego ike ndị ụkọ eze ji akwatụ n'ọkịda na disko Chifu Chinedu Okoye eze zuo edalụ mmiri gbanwa na abọ Ikenga Escobar Smith Chief Kinsili Ejọba Ogedelụ m ọkacha abọ Emmanuel Emenike Orobuchi Cubana Chief Princess Mmụọ Akụ Eze Don Splendid Furniture
nation. I chief Pogidi, I go in the one Pogidi. Instigator na PhD of Walozaneba. Doctor no money records to be seen of you. President General. Martin Luciano, Jindazeri, Mwaya. Holy Ghost anointed, Emerson Bafudike. Obi Scalari, Okewa. Idana Dulani, na Dubai, Fanda, Odogwo. Kenaluma Mana, Bosan Tolos, na Jibayo. Abaka Suwara, Mama Bala, Otokowa. I chief on the Nako Juku. Diego na Nike, King of Boys, Enakubigi na Mpo, Chifika Tonyabuna, Awani Sochi, Enachi Philosophy, Sike Mwano, Bishop Ozubulu, Akanjo Fego, Obiafudike Nokida, Ifele Mego, na Switzerland, Owelo Hosara, Mayor na Malaysia. Anyidana kwa kena lobi kwama. Anyidana saboyo. Abanda naba. Akune kwa tunuga. Ebueni. Ihari yala. Ezego na Japan we. Afuwa namba no. Oya mule we. Igwe Six Nation. Ibele kalela kale. Indonesia, Wakawa, Tila Bani Baribe, on is the body of your phone, Kurana, another Mahamadike, Dibo, Kaleza, I am not one yet, nothing wherever. August in Igbo I went to Canada Club F15 Club G21 Club Exclusive Royal Eminent Club Diamond Fitness Club Isio Indigo Foundation Club Dirty Friend in my Friends Club I'm one of the General Fitness Club Inago International Friends Club Royal Men of Class What's the family? Igbo baby Respect Ojadili Igbo abịa ụmụ Igbo ka anyị nwere obi nwanne ụmụ Igbo ka anyị nwere obi nwanne Igbo ka anyị nwere obi nwanne Igbo ka anyị nwere obi nwanne biko nụ ka anyị fụ nwanne n'anya Igbo ka anyị nwere obi nwanne onye ọbụla nwere obi nwanne Igbo ka anyị nwere obi nwanne obi nwanne bụ ya bụ ụtọ n'ụmụ Igbo ka anyị nwere obi nwanne Igbo ka anyị nwere obi nwanne Igbo ka anyị nwere obi nwanne ọkwasị n'igwe nwere eze chacha biko nụ ka ifu n'onwe anyị n'anya ndị sịlịsịlịsịlị ndị kolokolokolo onye Igbo na nwanne ya mee ka ifenụ ọ chọpụ ụzọ ga-esi gbuo nwanne ya Igbo na nwanne bụ ife chetakwa na onye gburu nwanne ya bụrụ odogwu Izuka mma na nneji Izuka mma na nneji Izuka mma na nneji gị malụ Izuka mma na nneji Ịmụ ife belu nchikwa okwu a ndị Igbo bani fa na-esizi onwe fimi Igbo kwanye si na anyị ga-ananụ ka anyị mezie n'ụba anyị
ma ndị kwe na ndị ekwero ọnya butelu nsogbu. Nsogbu dị n'ala Igbo erika, igbu mmadụ akarịa, ịtọ mmadụ akarịa, mpụ na aghụghọ erika. Anya ga-agbarịrị obodo anyị ọsọ. Ụmụ Igbo ka iwelu n'ofu obi o, ka jikọ na aka ọnụ, obodo anyị ga-adị mma. Inugo ụmụ Igbo ka iwelu obi nwanne, obi nwanne amaka. Imana nwanne bụ ife, Imana nwanne dị ụtọ. Balamala n'ilu ụkwụ mpete n'azụ adịrọ mma. Imana si n'uche papa, onye binye onye alụ ka ya chebe. Ndị Igbo ka anyị nwere obi nwanne, unanogo. Bikonu ka anyị nwere obi nwanne. Ngwa kwewelu megwu, asị m kwewelu megwu. Egwu ọma na-atọ ntị ụtọ, egwu ọma na-enye obi aṅụrị. Asị m unu kwewelu megwu a. Nwanne m bịa gwa ụmụ Igbo okwu, egwu ọma na-atọ ntị ụtọ. Nugo eli na nwa pade gburu awọ okilikili ka na-egbu ụkwụ ose n'elu ụwa na-alịrị ụkwụ ose enu tete n'olu ego na-eme Ozubulu Igbo esenye obodo na nwanne gị mejọ gị n'ụwa. Igbo na-eme ihe nso, Igbo na-eme ihe nso. Nyebe anya ndụmọdụ n'ụwa, iwere obi umeala n'okwu niile na-eme ka ọnụma jụrụ oyi ole n'ụwa. Onye gburu nwanne ya bụrụ odogwu, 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 onye gburu nwanne ya bụrụ odogwu. Onye gburu nwanne ya bụrụ odogwu, enwere obi nwanne. ọnụlube nwanne agba n'ọsọ, osusubusi nwanne ka ga-akpọ. Ife dịka nwanne akọ na mụ n'ụwa m. Nwanne bụ ife, ịma na nwanne amaka. Ije nwanne, ịma na oriri nne. Ịmalife ga-emelụ nwanne meli ya ka ọ dị ndụ n'ụwa. Ụlọ mbọ nwụrụ ibewe akwa nwanne m ana, itibe na nwanne m ana. Ezi nwanne m fụrụ n'anya. Ọkwa na nwanne gị nwụrụ ka iji nọta, ị ga-alụlụ ya ụlọ, kwụsịelu ụmụ ya ụgwọ akwụkwọ. Ọ na dị mma chai ọmọgọ n'ozu melu nwanne gị mgbe ọ dị ndụ n'ụwa. O nwere kene ka okene, maka na nwanne dị ụsọ. O mere ọra imegokwalụ ndị nọ n'ụlọ, ọchịrị ọzụ ha izuko ndị nọ n'ụlọ. Ajụjụ ka m na-ajụ anyị, shebi you say you be agbabola, but Sapa dey play ball with your brothers. Ewu chimo na ndị oyibo sụrụ si charity begins at home. Igbo ka anyị nwere obi nwanne, ụmụ Igbo ka anyị nwere
nwere obi nwanne obi nwanne amaka ịma na nwanne bụ ife ịma na nwanne dị ụtọ balabala n'ilu ụgwọ mpete n'azụ adịrọ mma ịma na si n'uche papa onye pinye onye alụ nke ya jebe ndị Igbo ka anyị nwere obi nwanne ụnanugo bikonu ka anyị nwere obi nwanne ngwa kwebelu megwu asị kwebelu megwu egwu ọma na-atọ ntị ụtọ egwu ọma na-enye obi aṅụrị asị unu kwebelu megwu ka nkene ndị nwere obi nwanne ndị Chukwu gọziri agọzi aso na ndị na-eme ọgọ High Chief Dr. Tonezenna Orange Drugs Limited ike nke aka ọkwa odogwu Chief Ifeanyi Okoye ọzọ pụrụ ile ego ọpụta ife adị n'Igbo ukwu Chief Uchechukwu onwe eringo ọgbụneche ndụ obi ekone Patrick Lingus Pharmaceuticals Limited odogwu Honorable Barrister Ikengi Imo Ugochi nyere ike agwụ ọnụ Ojezi ịdị atọ ji ide ebube Dr. Onyeka Umegwu ijele obodo ukwu ojikorote eme ọgụ odogwu Honorable Kechukwu Udeze Member representing Idato North at Imo House of Assembly Oke Isoke odogwu n'inwelu ngabasị ifeama mmekwa gị nugo ekene kenele mbụ nnukwu odogwu saa n'obi ekunie odogwu dị ọra mma na ndị Izọgụ ịgadị kedu maka Sumex ọsọ Igbo ndụ ezi nwanne n'iyi adị odogwu anyị jem ọnụ ọkwa na ndị Izọgụ ebe afọ ka mụlụ odogwu na ọ ga-adịle gị mma kedu maka uche ọnwụka omeluka okwulu ezi nwanne m na ị ga-adị nnukwu mmadụ amaka o so na ndị na-eme ọgọ enugo ụmụ Igbo ka anyị nwere obi nwanne obi nwanne amaka ịma na nwanne bụ ife ịma na nwanne dị ụtọ balabala n'ilu ụgwọ mpete n'azụ adịrọ mma ịma na si n'uche papa onye pinye onye alụ nke ya jebe ndị Igbo ka anyị nwere obi nwanne ụnanugo bikonu ka anyị nwere obi nwanne ngwa kwebelu megwu asị kwebelu megwu egwu ọma na-atọ ntị ụtọ egwu ọma na-enye obi aṅụrị asị unu kwebelu megwu obi ezi kwebelu megwu ngwa ngụbalụ megwu onye smart kwebelu megwu ngwa ngụbalụ megwu egwu ọma na-atọ ntị ụtọ egwu ọma na-enye obi aṅụrị Ayaka ụgbọ ya egwu eme maka nenu wadilo mwie onye jire n'ụwa ma ọ nọ n'ụwa gbawa ya isi
Ayaka ibe anyị nwagụ na-edu n'etiti igwe egwu gị onye ọbụla were iwe ya ka ọ gaghị n'ụwa ka ọ dị mma ojeko kalaeze mgbe ọ ya na mkpumkpu abakwanya n'azụ onwe mbọsi mgbe ego m nwa wee ji achala isu anaghị achala wee malị m mana mụ na ndị achọrọ na-adị mma na-ekwu ha onwe mbọsi mbụ egwu m nwa ji achara isu aka achara wee fụ m n'anya na wee kpọọ m ibe anyị nwakọ edu ọkụ ịbịa na-aba anyị ma wee si m ụmụ tie nyebe egwu ji mara ibe anyị ozugbo wee buru igba tibe mburu igba wee tibe buru igba wee tibe obodo wee fụ m n'anya moje mbe mwilo egwu ibanye nwagwedu na chọbala mgbanye nuo na n'ugwu egwu obi enwayo Madejinuwe mono Onyejinuwe mono Madejinuwe mono Onyejinuwe mono Madejinuwe mono Onyejinuwe mono Madejinuwe mono Madejinuwe mono Oh, where even you were Madejinuwe mono Amaka gini Madibu na abịa zụrụ azụ Madibu na abịa zụrụ azụ Ebubula na-ezu a n'ọkụ ọ bụ onye ga-emele onye ka nne mụrụ ya onye ya emela onye ka nne mụtara ya n'ụwa
akụ na-edu itiwekweli ndị Igbo ọzọ egụmụ mmanwụ egụmụ mmanwụ egụmụ odezurigbo egụmụ mmanwụ egụmụ odezurigbo o nwere mgbọtụ onye ilomụ mekedere mụba mamụ aka na-akpọzi ita isi ekwe n'ike n'ọlụ ọ ga-adịrị gị mma aka na-akpọzi ita jisi ike n'ọlụ gị ọ ga-adịrị gị mma mmadụ ebe na-abịa zụrụ azụ mmadụ ebe na-abịa zụrụ azụ onye si n'ụwa mọnụ nwanne Amaka nụ onye gbuo nwanne ya nụ ọ bụ ya na onye ga-ebinụ ka anyị nwere obi nwanne ka anyị nwere obi nwanne onwere nwanne nwe mmadụ n'ụwa ụmụ ibe ụna na n'onumu asị na agbalị eme nwanne nụ n'udo ga-adị ifugoro na ụtọ ka a tọrọ wetọta ife nụ onye ọbụla wee n'obi nwanne na nwanne Amaka na nwanne bụ ife
Fulani ndị oje gbachu efi ọkwafa abalị adịghị mma anyị lụso n'ugbono efi emebi ise n'ife anyị kọrọ anyị kwụzie n'okwu febụlụ ọgụ bịa ukwu abịa mado gbatala anyị ọsọ enyemaka Olisa bikonu ya nyela anyị aka na na-ebuzi ụmụ gị nụ ka na-egwalụ dị n'ọfịa na Naịjirịa ịkwa afọ gbara dịgasị mụ ọchịrị obi ihe n'aka ị na-eso ọkụ ọgbụgbanụ ọ bụzi ndị herdsmen ukwu nna biko ya nyela anyị aka na Naịjirịa ikwu afọ ọbarịrị kasịnụ ọkwọla bụ mmadụ nwụọ na n'ala Igbo nụ anyị egbuolu ya efinu kedu ka ọ ga-esi bụ na efi onye ugwu nwụzianụ ebubesi ndị mmadụ ịfụrụ na ọ jọrọ njọ obodo arasasiwo maka na anyị nwere obi nwanne onye ọbụla nọzi n'ụjọ maka na ịfụnanya anago nwanne na-eje anya ukwu na-emegide nwanne ya na-edu ụwa mana ọ dịrọ mma ife sibike ọkwa nwanne ka ya akpọnụ agha sibike ọkwa nwanne ga-egbu ozi sibisi ọkwa nwanne ga-egbu na enu ụwa Ganye na anyị ghọta anyị chọrọ obi nwanne anyị chọrọ obi nwanne anyị chọrọ obi nwanne anyị chọrọ obi nwanne unu na-egosi dị mma mmekọ oke ụmụnne unu na-egosi dị mma mmekọrịta ụmụnne anyị chọrọ obi nwanne anyị chọrọ obi nwanne anyị chọrọ obi nwanne anyị chọrọ obi nwanne unu na-egosi dị mma mmekọ oke ụmụnne unu na-egosi dị mma mmekọrịta ụmụnne kedu ife na-esokwu n'etiti nwanne na nwanne gịnị na-esokwu n'etiti obodo n'obodo ka anyị jikọta n'udo ka anyị na-eme nwanne n'ụwa udo wechibanụ ọ gịnị na-esokwu n'etiti Cross Rivers na Abakaliki nụ nakwa ụbọchị kwa ụbọchị na fa na-ebusisi onwe fanụ mgbe na-ajụ m anya bụzikọ nwanne nụ n'ekene ka a na-egbu mmadụ ka a na-egbu ọnụ dị n'ọfịa na Jos na Benue steeti na ndị mmadụ na-egbu onwe fanụ a na-ebe mmadụ ka a na-ebe ọkwụrụ we need God's intervention in our country Nigeria ụzọma ya gbogene ya lebe egwu anya n'ọdụ enwere ọtụtụ obodo na-esokwu na mbụ ma fa mesiri mezienụ ka anyị nwere obi nwanne ka anyị nwere obi nwanne ụmụ Igbo ka anyị jebeze n'isi ọfịa nụ in Agụata local government area Anambra steeti na fa emezigonu na fa bụzofu na fa enwerozi nsogbu ọzọ chacha anyị wee na-ekene His Royal Highness Igwe Colonel Christopher Mogharo isu second officer Igwe na ịgadio imezomudo asị onye na-achọ udo nye ka udo gadere Igwe na imezomudo obi nwanne ọgbanya ka anyị na-ekwu n'okwu ya nụ obi nwanne ọ bụ ya ka anyị na-ayọ nụ ka anyị nwere obi nwanne ka anyị nwere obi nwanne ụmụ ụwa nwanne bụ ifokwu obi nwanne nwanne Amaka nụ
na-eche ebukanụ echi izizi ime n'ọkpọrọ nwa na zụnụ DJS Shine Best. Maazị Frank Okolo nke na-akọlọ gị Amaka Okolo daalụ ụlọ n'ibulu ya. Maazị Kevin Anitube anyị sokwu ekene ọzọ Godwin Maduko ọzọ Chinugo na lọlọ Debi Maduko lọlọ ụwa dị mma Humphrey Obi eziọkọ mmadụ akwa akwụrụ nke izizi na mọrụ na ada Francisca Manelu Obi asampete nwanyọma obele nwa bịa nụọ ezi nwa ji ukwu n'ifenụ onye ọma dịkanụ onye ọcha na ya joji bili DCC Charles Adimora Wagner ezigbo dị Sicilia Adimora CC Electric ọkụ oyibo nekezie na obele mmanụ si alichagbu ọmị ọkagbue obele nwa gaba n'ihu omenazụ Valentine mba na ezigbo nwunye obi aṅụle mba na ezigbo nwanne ya nwoke nụ Isidor mba Ọchụdo nwanyị onye ọma gabanyere na nwanne ya gotere Nnamdi Okoro di Vivian Chizoba nwanyị ọma ezigbo nne mụtara tenis Chinedu Okoro Christopher C. Uche CC Ozuome 1 Norifite na ezigbo nwunye ya Onyeka Uche Ọchịọra nwanyị ọma Norifite na nwanne mmadụ abụrụ ọyị ya nụ nwanne m ụbịabanụ obele nwabili akịrị ogidi ka isi bịa nwanne m Nnamdi Agolue nna m ezue nna Nkechi nwanyị ọma ezigbo nwa nwanyị Chinwe nne nwanyị nne Nkechi Anecheli nwa Tony Anyafụrụ nwa Titus Nwachukwu na Ogene Okweji Ayaka n'oge ugwu abụọ ezigbo dị Flora nwanyị ọma Odozi Akụ nwanne Igiligi na Neba ezi nwanne mmadụ ife dị mma n'anya abụnụ ndị dị mma ka anyị na-akpọnụ
n'ama Igbo ọnụmọnụ eze nna nyere ugo ọzọ n'ama Igbo n'ezigbo lọrịa ọzọ tina okenye obi die nwanyị ọzọ n'ama Igbo Kimbali ume ibekwe gold merchant ma Igbo ebulugara wa Bernard Nwiwu barrister at law ọchọmma obodo ya ezi nwa Ignatius abụ dị na nwa ụmụaka Santos eze Mbakwe eze ọpụtara ukwe ọchịagha tu na ụga ezi ọhịma azụ ụka ego nwanyị ọma ọdịnabụ eze Mbakwe ezi mmadụ abaga n'one n'ụwa nke unu mere ka anyị na-ekwu ekene yes sir. Dr. Mrs. David na Adamma Muforo Dapa Kunube Nnamdi Nwagoro ezi nwanne mmadụ akịrị ogidi kisi dano nna mezuru ya ezigbo dị Chinwe nwanyị ọma nne Nkechi obele nwanne ekene kene yono bikonu ndị nchetalụ egbunanụ ndị netetalụ negbunanụ yes sir. DJS Shine Best. Victor Sonny Mbanefo onye tinyere ugo dị uche ma
ga-afụ n'ụwa ndị chetara obodo nọ ndị na-echetara ọgbọghara